Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheka na ebe anyị kwụsịrị bụ ebe Chinedu kwuru na ndị obodo ya na-asọ anụ eke, na ọ bụrụ na ha rie ya na Agbara ga-alụso ha ọgụ. Akụbụzọ sịrị ha na Agbara enweghị ike n'ebe ndị na-eje ụka nọ. Ọ sịrị ha, ọ bụghị Agbara nwe eke, ọ dịghị ihe o nwere n'ahụ onye riri ya. Ọ bụrụ na Agbara nwee eke, ọ bụrụkwa na o nwere ike n'ahụ ndị na-eri eke, gịnị mere na onweghị ihe ọ na-eme ndị abangwu na-eri ya ka na-anwụ anwụ? Ebe anyị matara na ndị abangwu nwere ogwugwu na alụsị ndị ọzọ dị iche iche ha kwenyesiri ike na ha. Chinedu tụlere okwu a nna ha ukwu gwara ya na nwanna, ma o jusighị ya afọ, n'ihi na ọ mụtara n'ọnụ nna ya na mba na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ otu. Ya mere ọ sịrị nna ha ukwu, nna m sịrị m erila eke na mbe, na onye rie ha Agbara alụso ha ọgụ. Otu onye ụka riri eke n'obodo anyị, o tipụrụ ya ara. Onye nke ọzọ riri mbe, ọ kụturu ya debe ya ọ dị ndụ ọnwụ ka mma. Mgbe Akụbụzọ hụrụ na ihe ọ na-agwa Chinedu na nwanna abaghị ha obi, ọ sịrị ha erila, n'ihi na ọ dịghị mma mmadụ iri ihe obi ya jụrụ ajụ. Na mmechi okwu, ọ sịrị ha, mgbe unu tozuru mmadụ, gbakwa mgbọrọgwụ n'okwukwe unu ga-achọpụta ihe m na-agwa unu ugbu a, bụ na ọ dịghị ihe Agbara ga-eme onye riri eke ma ọ bụ mbe na onye erighị ha. Iji gosi ha na eke ahụ bụ anụ oriri, o buru ụzọ were abụba eke ahụ rie n'ihu ha. Ụzọma na onwe ya takwara otu ike ha ya, ma hapụ ndị ọzọ debe ya ka chifo, maka na ya bụ anụ eke buru ibu. Ụzọma gbara mbọ ịhụ na Chinedu na nwanna riri ya bụ anụ eke, mana mbọ niile ọ gbara enweghị isi, nke mechara chọọ ịpụrụ ha ọgụ, maka na Ụzọma chọrọ itinye anụ ahụ n'ọnụ Chinedu, o wee chọọ ịdọrọ ha ọgụ. Gbanịa ka anyị chọpụta. Ndewonu, ka o mesịa.